Okay. Ndewonu umi bonine afa mo mazi CMS onye na akụ mazi akaụntụ bụ afọ m otu aka ọ dị anyị na-eweto n'ụbọchị nkịta Igbo CNN anyị si na-akụ kwa oshi nke nọkọta n'aka ofensi na-eweto n'aka nkịta ngwa gazie ntị ma nụ n'isiokwu anyị ụmụ nwaanyị Naijiria efuola ji ike ha taa maka nwa mmadụ a na-akpọ iPhone 11 site n'ozi na-eru anyị n'aka ndị atụkọ anyị ha gara n'ihu kwuo kama ha agaghị ego iPhone 11 a na-ewu ewu ka mkpụrụ ike ha gbabie mgbe anyị jụrụ gbasara ihe iPhone 11 a na-eme ha gwara anyị sị na iPhone a pụrụ ime ka nwaanyị agadi nwaanyị bụrụ nwa agbọghọ ọ bụkwara ime ka ife gara dakwara ọtọ ọzọ mgbe anyị gwara n'ihu na-ajụ maka iPhone 11 a ha mere ka anyị mara na iPhone 11 a na-eji aka ya kpochasị ma chasịa rụpụta ngụtụ dị n'ahụ mmadụ na ọ na-eji aka ya ekpesị mmadụ ịchụ nye mamịrị ọ ya bụrụ mamịrị ka nọrọ gị n'afọ gị iPhone 11 dị egwu gịnị onye dere gị ihe kọrọ ife a ka m fụ na niuz gị gbasara gị ihe a kegọrọ niuz agụgọ nke gị marakwa mgbe iji achị tige na ihe ị na-eme ị nwere iPhone 11 ihe nwee na ndụ gị ndị mmụọ ọjọọ nke Nigeria Headquarters enweela iwe baa mba n'oke olu otu ndị ụkọchukwu si akpasa na agwa mgbe ndị aka gara onye isi ndị mmụọ ọjọọ n'okwu ya ọ sịrị na otu ndị ụkọchukwu si akpasa na agwa adọrọzụ obi mma na a na-akụcha ha ma ọkpọ agbara ha ma mba na ihe dị otu a na-enwezi ha iwe You are a foul devil. Do you know who you are talking to? Foul devil. ọ gara n'ihu sị na ha mefere obi ala na ha nkwa ihe Chineke kere eke na otu esi emezi anụ ọtụtụ ụlọ ụka na-enwezi ha iwe Watch him! Watch him! Watch him! Watch him! That is a man of power. This is dangerous. ọ sịkwa na ọ bụrụkwa na ha niile bịara ịta onye ha ji afụfụ na ụfọdụ ha bụ agụrụ obi eti ha na-edikọ ọnọdụ a na ọ bụrụ na ị ga na-enyetụgodo ha nke ugodi nri na ha ga-akụpụrụ gị ma taa gị obere afụfụ ọ sịkwa na ọ dịra ha izi ebe ha nọ na ọ bụrụ na ọ dịra ha izi na ha karị hapụ ebe ha nọ bịawa na Naịjirịa n'ihi na otu ọ dịkwa ebe a ka ọ dịkwa ebe ahụ ọ gakwara n'ihu ya ọha na eze ka ha tiri ha ọnụ n'okwu a n'ihi na ọ dịzire ha izi bifo ihe aba ihe ọzọ maka rayọt ede ọya ha ji ekwu okwu a enyi ndị amaala ọkwa obi adị ụmụ mmụọ ọjọọ ndị a mma ị na-achọ ịgwa m na mmụọ ọjọọ na-esi asad Naịjirịa bata n'obodo a bịa bara mmadụ n'obodo ihe hụrụ otu a na okwu a na-ekwu na ọkụ madịrị ha ahụ a na-ekwu na Naịjirịa adịghị mma ha nwa esi ebe ọzọ anaghị agụ anaghị pọmatị na-ayakwa mmụọ ihe na-aya ya n'obodo aka na-ayakwa ka enyekwa ha nri na-ayakwa ka enyekwa ha nri a na-akpara isi ga 24,000 na ndị mmụọ ọjọọ na-akọ ya ụrụ na-akọ ụnụ kọrọkwa ya ga one side tụkwa mmụọ ọjọọ agara aga bata na kichin m ofuola ọhịa ihe megide ọ dịkwa anụmanụ Sọnde dịrị